nwanna ekele m biko ka m ike mata gị ọwatụrụ anyị onye bụ Well, aha m bụ Chief Ejike Henry Akụneziri. Akụneziri, okay. Akụneziri. Yes. Okay. Onye ebe? Abụ m onye Ihitenansa, Ọsụ Local Government. Okay. Ọsụ n'Imo State. Yes. Ọlụ n'Imo State. Yeah. Okay. Enwe afọ eji mara gị apart from Siri? Well, Ebedike India. Ebedike India. Yeah, okwu ekwuru nwa iyi ndị Igbo. Okwu ekwuru nwa iyi. Okwu ekwuru nwa iyi ndị Igbo. Ya na eche afọ m ga-afọ adị very popular. Ihe afọ ama ama n'ala Igbo. Otu ga-afọ ndị na-eti egwu highlight a na-akpọ afọ ahụ. Sọsọ m na-aza Biafra n'ala Igbo. Ọ na-aza n'ala Igbo? Yeah, ihe onye menwere. Ụbọchị ike dị afọ adị maka dị afọ otu onye gwara ya ọ bụghị ihe taa. So Ihitenansa ọ dị ha close to Ụmụọka. Yes, neighboring town. We are the same as Prince Kalekechukwu. Oh my junior. My junior brother. Junior brother? Yes. Oh, my junior brother. Let me work in India for the Alpha now. I am past more than 10 years. I'm going to Chief Prince is my brother. You understand me? And it's my junior brother. Yeah, it's my junior brother, and he's a good guy. Yes, one of them people in India. How they came in India? Yes, another India. Okay, but you were regular travel. Yes, travel is part of me. I love to travel. To many countries. Yes, I've been in many countries. How they you know about the route to Asia? Me na Asia the number of man. I mean other countries the number. Apart from like 2 weeks ago, I was in Japan, in Tokyo. Japan? Yeah, I was in Japan. Why you need a business? Of course, line of Igbo is business, nothing else. Okay. Also. You know, of course. What do you want in Well, in Japan, we have an mechanic, I will shuttle bus on a Hummer bus on a Super GL. Oh, yeah, and the pass. Yes, of course. I want to about some few containers on those now. Okay. Location in Lagos. Ladipo, Promise Land. Okay, you can check his page and check. And then we can for business like whatever. I entered Dubai today. I just entered today. Yes, I manufacture motor engine oil in Najman here. Okay, now motor engine oil. Yes, they have power lubricants and they have oil. Wow. Okay, apart from Etrata motor pass and the shuttle bus from Japan. From here. And that's the reason why I'm here. Okay, from Dubai now, motor engine oil. Yes. India, when came to India? Yes, Air Design Award for garments. For yes. For do matter. Yeah. So, once they build India, one day be India. I want to Mumbai. Take them out of Mumbai. India. India. Yes. Mumbai. Yes, Mumbai. I want to Mumbai. That's no more. Even across Mumbai. Obra. One simple question. One figure was speaking. I'm asking more. You ask your profile about because I am a man. What I go look so one nnukwu mmadụ a na-eze ezo. So etu ebo nnukwu mmadụ ama ama ọ ga-adị mma ka ihe tụrụ anya aka na some question about ana Igbo, about ndị Igbo, because ọnọdụ ndị Igbo nọ na Nigeria nke taa confusion karịrị. Anyị nwere afọ bụ eji mara anyị bụ Igbo. Anyị nwere afọ eji mara anyị bụ Igbo. Nwekwa afọ ọzọ eji mara anyị bụ Biafra. Nna m nụkwuru m kọrọ m etu Biafra si wee dị, etu esi wee lụọ agha Biafra. Nwanne nwoke fukwu n'agha Biafra. Etu dị afụbere ya. Ịghọtago mee ka anyị ghọta na Biafra bụ a nation that existed. Ịghọtago e declare Biafra ọ bụrụ country bi ego ọ bụrụ country last year for some time before abanye n'agha and ọ bụ country throughout the war. So it means na ọ bụ afa a nation ndị Igbo na-aza bụrụ afa ndị Igbo as a nation mgbe gboo. Ịghọtago before egbochighị anyị back to Nigeria ya bụrụkwa together with ndị Nigeria. And then anyị bụrụkwa ndị Igbo as a tribe. So anyị bụ Biafra as a nation bụrụkwa Igbo by tribe. Mana nke ikpeazụ a especially this current Gen Z ọ dị ka ndị Igbo na-enwe confusion ma ya bụ ndị Igbo anyị abụ ndị Biafra.
Mana anyị abụọ ndị Biafra, abụ sọsọ ndị Igbo. Ka ihe chere maka okwu a, nye just brief information of ihe matara about Biafra, little history about Biafra, and ka ihe chere ịkọwara ndị Igbo ka nwee ike doo ha anya. Ka mana imekwala okenye, so ị ga-aghọta history ọfụma. Ọkwa ajụjụ unu chọrọ iji rapụta ka esi okwu esi ka ị chọkwara ịchụ m ege. Nke abụọ rapụta. Ịkọwa iji rapụta ka esi. But to the anything, we are Igbos. Okay? Otu ana m nọ na mụnwa wee ezigbote nwa afọ Igbo. Nwa afọ Igbo belivuru na tradition and culture. Onye tọrọ m were Reverend Father. Yeah, onye tọrọ m were Reverend Father. But it doesn't stop me in our practice our culture the way it is, our tradition. In our now, the Biafra to go Biafra pụtara, and onye ọbụla wụ onye Igbo ebe ọbụla ọ soro onye ahụ na-ega, ọ nọ na Senate o, ọ nọ na House of Assembly o, ọ wụ gọvanọ, ọ na-pretend o, a na-pretend as soon as it's an Igbo person, ọ nwere blood of Biafra in him, and he can't deny it. Ọ bụ onye Biafra. Ọ onye Biafra. No, as a pụtara onye Biafra. No, onye Biafra. Confirm Biafra man. I don't hide it. I don't hide it. I little history about Biafra. That name. So can they buy want to pass small understanding? That memo. Oh, when you name on them like this, each came over in no way don't want to start out. And I want to know. South Nigeria can create it. Can you create a South South? Can we divide there that spirit togetherness of Biafra? And where South was the South is. In our water now. Adana that South is when you made Biafra create. You had a states. Adana South East. All 5 states. Imo, Anambra, Abia, Enugu, and Ebonyi. Over also. But they go South they go to overseas. They go other places now, far north, central, this, that. In what year in water now? And then maybe I won't be remember. In a corner, I and the South go for the same Biafra. Of course, I know South will the same Biafra. Okay, so you mean after Gaza Biafra as a nation, and after the war, I came up with South. Onye suggested that name as a Biafra was an a German. Onye Joe Biafra now. Calabar Biafra. But Ogoja, all those places Nini now, Hanchan Biafra. Okay, Hanchan part of the state also is Biafra. Of course, that is old Central Igbo. How live in? Come here. Okay. How are you? Old Central, old Eastern region. Then in our water now. Okay. Southeast, South. You know that old Eastern region. I know how I can declare them as Biafra. Old Eastern region. Okay, I see. How are you? I'm coming. How I get the grand Biafra? Yeah. Then after the declaration, after the war. Of course. All that South and Southeast will be Biafra. Okay. So, onye suggested that name Biafra and a German, Frank Opingo. After Frank Opingo? Frank Opingo, yeah. Frank Opingo. Yeah, Frank Opingo. Onye Biafra. Okay. Frank Opingo, 1 year ago? Yes, a German from Bayelsa State. This current Bayelsa? Yes, you can Google it, Frank Opingo. Okay. Now I suggest the name of Biafra 1967. Okay. 1967? Yes. Okay, Igbo. Ogochukwu bidoro ọgụ. Ogochukwu na-akwado ịlụ ọgụ Biafra. Aka na suggest ka aha ga-asa ka aha ga-asa. As a country. 1966 a na-eme enwere Igbo massacre na North. Aka na suggest ka aha before Frank Opingo come suggestion as a Biafra. Ajụwa Frank Opingo ka ihe mere nụ ejiri suggest ya this name also because of coastal area. Ebe mmiri gara Bonny Island and all those now with the reasons. So atụle ya small ọ dịka ihe ọ na-ekwu banyere before because ọ wazie that Biafra as a nation then. Okay. So ọgbọ ndị ọcha nyere ya afọ Biafra. Mba ọgbọ ndị ọcha nyere ya afọ. Okay, so onye Ijo ya Elias ndị Igbo nọkọtara ọnụ before. Yes. Before the war. South as a nation. Yes, South and South East we ihe ejiri kewasịa Biafra. Ọ bụ